Mụnwa bụ Osuofia nwa ezigbo Nwokoli na-asị ife abụ UGWUMBA. Ọ dị maka anyị ndeba anya n'ihe gbasara ndị ama ama na ala Igbo bụ ndị ụfọdụ na-eme ejije, ụfọdụ na-eti egwu nakwa ọtụtụ ihe eji mara mmadụ amarụ dị iche iche. Ọ bụrụ na enwezuga ụlọ onyonyo ihe dịka ndị African Magic na TSTV nakwa ọtụtụ ndị steshọn ndị ọzọ ndị pụtara na na-ego fim Igbo, ị mara na rukwe tata na ọ bụ ihe ga-anyị anyị dịka ịnyụ mamịrị nyụrụ ọkụkọ inwe Igbo fim n'ime ahịa, maka na ndị ahịa bụ ndị na-emepụta jụrụ jụwa isi na ha ma na-emepụta ya, ikwu asị gị Igbo dịkwa na one na-ego fim. N'ụbọchị tata anyị tinyere ya ọnụ wee tinyekwu ihe gbasara ndị Igbo anyị na-akụ egwu. Anyị mara na ọtụtụ ndị Igbo ma akụ egwu na-akụtakwu ọfụma, nke bụ na ọtụtụ n'ime ha na egwu ha na-ere nde kwuru nde, ama ha ebe niile, ma ndị na-akụ egwu ka ma ndị na-akụ egwu high life nakwa ọtụtụ egwu eji mara ndị Igbo. Mana gịnị mere na ọ na-abụrụ ha kụcha anya, ọ bụrụ na ijiri ha tụnyere dịka ndị Yoruba, onye kụọ egwu tata ikekwe ore izu ụka na-abụ ọ gaa n'obodo oyibo bata, ọ gaa na London, gaa Amerịka, ebe ndị Igbo nọ na-akụ wekip na beria. N'ụbọchị tata anyị nwee isi ka anyị tinye ọnụ kedu ihe bụ nsogbu ndị Igbo anyị, ma ndị na-eti egwu ma ndị na-eme ihe ejije, onye ọbụla jiri na-eghara Igbo anya ọ dịka nwata nwe nna. Anyị kpọbatara onye ama ama na ejije bụ Osuofia Osungudungwu ya na Maazị Kenneth Okonkwo bụ onye na-eme ihe fim, wee kpọbatakwa Frank Nollywood bụ onye bụ show promoter ama ama n'obodo London ka ha tinye ọnụ na ya bụ okwu. Ngwa ka anyị nọrọ ya. Mụnwa bụ Osuofia nwa ezigbo Nwokoli na-asị ife abụ UGWUMBA. Afọ m bụ Frank Okafọ, a na-akpọ Frank Nollywood. Mụnwa bụ Kenneth aka ekpuchi ọnwa abụọ ọwa ịchaka meria. Onye Igbo ọbụla aka ha na-awọchi UGWUMBA. Kwanyere mba anyị ugwu, kwanyere Igbo ugwu. Ewe ọchịchị kpọkwa nebọgọ ọchịchị kpọkwa landlady gị ma landlord ha na-awọchi. Ndị UGWUMBA bụ ndị eji eje mba. UGWUMBA ya adịrị unu na mma, ekene m unu. UGWUMBA eziokwu na facho ka emelefe ezigbo ife na ka ebidoro ema, mana onye ọbụla na-eme ife na onye ji ego achụ ego bụ ego ka o ji achụ ego nya ife izizi dịfa na obi bụ ego ịghọtago. So ihe atafu ụta na fajiri chaba ego chụba ego opurobios igwe ejenga. Kezi ihe mere ndị otu unu ji gbabazie n'ime nke ọsụsọ nke oyibo hapụzie nke Igbo? Anyị kọwa ife dị na nke anwa ọ ga-eri anyị oge, because mgbe anwa emere nke Igbo anwa ndị gbara ekere ejighị ego emefin that time. You can spend small money. All those actors anakwana ego na mgbe afa 50,000, 20,000 that time. But now you spend a million plus for an actor. Ime in Igbo language, you cannot cover your money because only Igbo amanzo if you get cover your money. Ije jụọ ese ifu na ndị Hausa na ndị Yoruba nwe ndị na-akwado fa. Onye Igbo iwepụta ego kwado na afịarị arụ, ọ na-enye anyị nsogbu. Nya ana m asị eji m ohere anụ nwa n'ahịa ndị ọbụla nwere ego si wepụta kene ka Igbo pụtaba. Fakarakwa na anyị nwe omenala, fakara ya asụ asụsụ nke anyị, fakara ya wepụta ejije dị mma. Ọ anyị bidoro ihe fatuko kene si oke ife melụ bụ ka wepụta ego ka akwado ndị ka Igbo pụta. Ego adọrọ onwere ife ihe emeni ya maka nwa na-alụ ọrụ ebe nwa ego ka eji eme ife anyị. Moto ịgbara wee bịa ebe nwa bụ ego nya ndị ji ego nwa ya bịa kwado anyị ga-apụta. Okwu anyị na-ekwu egosighị m na olileanya dị na enwere Olileanya na-agbago bụ na ọ bụ na ndị artist anyị ga-ewetanata ọnụ ego ha na then gụnwa mekwa na-eme gbara mbọ efekwana something na-emecha ya. Ndị Yoruba ejighị ego echut film, the highest actor ndị Yoruba na-akwụ ụgwọ 100,000. ma ndị jide kusọka ha ndị ama even funke ndị be anyị na-akwụ 900 bụ jee na nke ndị be ha kwụ 150. kpatara na anyị abụghị na-acha n'ihe anyị. That is it. Ọ bụrụ na anyị nwa na ha bịa na nke anyị, ha bịa na nke anyị abụrụgo no general na onye ọbụla ga-awọchi then ha etinye ego, mana ịkpọkwa ndị be anyị si ya na Igbo film the same price ahụ ọ naraghị ka ọ ga-anakpagide ya. Okwu wee bụrụ ha benata ego na ha benata ego. We can do Igbo film. Ọ bụrụ na asị ugbu a ngwa gị benata ego na ifu nke Igbo iji wee kwado ka ya bụ ihe pụta, ị ga-ekwe? Ife mee bụ na asị m benata ego, asị fa benata ego ife na-eleta
maka ibenata ego n'ife ihe eji wee melefa ife ejije bụ ofu mana onwe mgbe ọ ya bụ lekọtazi ya enwe m ike ịsịfa na ego unu letara na ọdụnụ unu elezina ọzọ ego unu nwetara ezugbo onye ji m wee mee ife ejije nweta nwee puku asọmpi nde nwere nde 10 ọ bịakwa ime ọzọ enwere m ike emeela gị ya na ọ bụ anyị ije ime nke ịbụọ epụtasị m ife mebiri ihe ebenata aka na awetu nye ka m na-ekwu nke Igbo a va na-enweta ego na ife dị na ya bụ inweta ego na nke Igbo a ịchọ ịkpọ m ka m mere gị Igbo ọzọ iwelitekwu aka mana ife anyị chọpụtara ọ na-abịa eji ime asị gị na ịma na Igbo na ọ bụ ọkụrụ ka ọ na-ele rịrọ nne si wedetekwu aka ma ịma ego nya ọ bụrụ na anọvọ nwe ụzọ m esi wee sefa dị anyị na ife mere bụ na inwegwo nde 10 ozuo elezina fa nwee ike ikwe m ka m kwuo nke ahụ fasịzi ya m na ebe Chukwu dobere m na fe wetuwe m ekwe m. Gịnị kpatasịrị ndị Yoruba ji eme nke ha n'asụsụ be ha ya bụ nke mbụ nke ọzọ yiri ibe ị ga-atinyekwa ọnụ bụ kịta a na-emezi nke ntabi a na-ede ya kpọ subtitle iche na ọ bụrụ na asụ ya n'Igbo dee ya n'oyibo ọ bụ onye ọbụla agụta m ife na-ekwu mana ọ bụ onye ọbụla ga-eme nwunye and ọ bụ onye ọbụla na-ara ka fim a na-eme nkapịa nwa because ọ bụ onye ọbụla na-enebara ya anya ofuma aghọtacha ife ọ bụ ị na-anya iwepụta ọ bụ na mgbe anyị na-eji lesa money shoot film then you can use small money maybe ime n'Igbo then you can cover it mana kịta na-akwụ ka m gara m afa ọcha ndị na-akwụcha 1.something million 1 million 1.7 1.8 1.5 so you use ya mee film use Igbo language tomorrow ịma mmezi film ọzọ Igbo ekwu na ndị Igbo anyị adịkwa ego nke eji asụsụ Igbo na eziokwu asị ka onye nwa na-asị gọba ndị niile mmere emegwo m kaptịn emegwo m ikuku emegwo m tabu fancha niile bụ Igbo o nwere ife ihe eji wee tụnyere ya na nke ndị ọzọ mere nke ndị asụsụ ọzọ mere fa na-ele eleta ọfụma ebe a chọrọ bụ nkwado ịkwado anyị anya gaba n'iru ego a ha na-anama omeghị oye because ọ na ọfụgodo ụfọdụ a na-ekwu agba meje ebenata ego mana ife niile abụ na ịma nso onye ube ruru nye arachana ọ na-asana maka mana ọ bụ ha abụkwa ndị na-akọsitakwa ife ha ga-amakwa data na anyị nwe na-eme ụfọdụ ọdadadara anyị izi ya tọọ o mere sọ ndị otu onye dị emezi fim ndị ụtọ na anyị enweghị choice we don't have choice ọ bụ na anyị nwere another business anyị ga na-eme ụfọdụ anyị ga na-apụsị ga-eme another business mana anyị enweghị choice nyekwa ya bụ onye bodo mbọ kama ọ bụ sọsọ otu onye ka o ji akwụnye ụgwọ for the person onye ụgwọ mebekwa na o mere fim dị ụtọ ego a na-akwụdo yes ife dị n'afịa bụ ịkpọba ọ dabara mụ na gị anyị elekọ ọ bụrụ na ị na-enweta uru n'ife m na-emere gị ịrapụ m ndị na-enweta uru na ya kpọba m na ọ bụrụ mgbe ọbụla ị na-adụ m ntụtụ mụ bịa emere gị ife mere bụ na ị na-adụra na mmadụ mma na uru dị n'ife ị na-agwa m mana abụrụ m onye ya abụ nnọkọta atị m maka ị na-agba m ntụtụ ka m wego ebe ego m rie onye ka esi alụ ọrụ oyibo bụ ka m si alụ nke m nsị gị na ego a bụ ego m ọ na-enweta uru na ya ọ dị ife dị ka arụ 5 ma 6 ya sị nke na ego m agbagotekwuo si gbagote na onye bụgodo onye na-alụ ọrụ oyibo mgbe ya bụ nye promotion mgbe anyị nọ na ọ gbagokọtara ome kwesịrị nna ha dịka ndị a na-ere ọ bụrụ ndị na-ele niile onwe ndị ghọtara nwe ndị na-aghọtara mana ka o sere okwu nụ asị ka dọta akụkụ ndị afọ ghọtara wee sị anyị ndị anyị unu na-ekpunye anyị siki ka ekpunye unu siki nachitenụ ka anyị kwụbụ na ego na maka ife dị n'afịa ọ na-adịva ka kasị na ife ejije nụ anyị na-eme bụ ife mkparị amụ na mana ya ka anyị ji eri ịnekwa anyị ịfụ na ife ejije ka m na-eme eri ụtụtụ ịfụrọ ka anya m dị ike agwụgwọ m nya ife dị na ya dọrọ fecha onwe ndị ga-aba na ọ na-akụkọ dịba ka gasị na ime aka n'ikuku ego abịa ime aka ndị n'ikuku ego abịa ọ bụrụ ya onye na-eme anya na afọ na alụgwọ m ọlụ eri ụtụtụ anọ ego anyị bụ ikeketa ori ọkpọ ka eji etite ego anyị
ihe push m ibidozi mewe show bụ na abịara ndị Igbo anyị ọ na-ewute too much na ndị Igbo anyị na-abịa abịa enwere ike ịtụ akịta Morocco na-ewu ewu ewere foto Morocco mee posta ha chọrọ ime pati o ewere foto Morocco bie gbagba posta si na Morocco na-abịa n'obodo oyibo. Morocco nwere ike enwere ike ofu onye akpọ ya si na anyị akpọtaghị London ka ị bịa kụọla anyị egwu okwelu ọzọ ya afụzi ebe a na-eme pati nakọsọ ndị mmadụ ego na Morocco na-abịa. They never even move an inch imere Morocco visa talkless of ịkwụ ụgwọ. Ndị be anyị kwuzie ndị be anyị bi na London ka m na-ekwu now fọm habit na ịkpọtagodo edugodoro ya ọchọzi ịkpọta artist ha gwa na-efikwa na fake maka ihe a na-emebe before. And mụnwa na for one imegoro mmanya na-eje na the meetings ije na meeting ndị nka ije na meeting ndị nka ije na meeting ndị nka but ndị Yoruba dey eme like that. But I took it upon myself just to convince them that we can support our own art. Na-eje na meetings jegodo na meeting ụfọdụ ya keep otu ihe emechaa meeting ebido general akpọbata gị ndị egwu ndị be anyị onye kụwa egwu ọ dị aka mara na ya mara ebe akpa ya aka na-echara ịkpata ọ dị aka ọ bịaghara UK iwere ya bụrụ bilonia mana ọ maghazi ọbịa esi anyị chọrọ ịkpata ọ sịghị oke ọgbakọwagodo ego na onye na-emepe ụlọ ma wee na-eji imere beria ọ ego onye ọ na-eji kụrụ ebe ọ na-eji kụ egwu ebe a na-agba nkwụ nwaanyị ego na a na-akwa ya na ego a na-espre ya ọgbakọcha wee gweghị ego na ya akwa ya. So nke dị ise na nke ndị Yoruba ahụ na ndị Yoruba bụ na onye tie egwu taa anụ ha ya akpọ ya ndị mmadụ amara ya ofu promoter Yoruba akpọ ya baba I go push show for you ọsị ya go on imegharịa visa ibu kuvenu ebe onye abịakụ egwu ọ bụ ike egwu ọ bụghị ego ya ewute ọ bụghị ego ị na-akwa ka ha na-ekwu nọ ndị Yoruba na-adụgoro n'ispre $1 isu akụrụ ma wasu niile afọ na ọsị anọsị ya ha kụọ egwu nwere ike n'ebe a ha ya amagide dọla ego ya eme ndata nwere ike n'ebe a ruo $30,000 $20,000 ọjọọ. Still ha na promota na-ekedi ego onye Yoruba kụghị egwu tata na Lagos echi na nwanne echi emeri ya akwụkwọ gbagote London meshio